Kererenkem okunuka, kererenkem okunuka, olende nabia okunuka, kererenkem okunuka, kem okunuka, olende naga okunuka, familia anyi bofa okunuka. Kererenkem okunuka, kererenkem okunuka, kem okunuka, kem okunuka, kem okunuka, olende nabia familia anyi bofa okunuka, kererenkem okunuka, kererenkem okunuka, okunuka, olende nabia okunuka, onowa nabia okunuka, anyoko nabia okunuka, zere hao familia anyi bofa okunuka. Kererenkem okunuka, kererenkem okunuka, olende nabia okunuka, kererenkem okunuka, olende naga okunuka, chochanyi bofa okunuka, kererenkem okunuka, kererenkem okunuka, chochanyi bosa okunuka, kererenkem okunuka, ndị nne naga okunuka, ụmụ agbọbịa naga okunuka, ụmụaka naga okunuka, ndị nna naga okunuka, chochanyi bosa okunuka, ministeri anyị bosa okunuka. Kererenkem okunuka, kem okunuka, ịchọrọ nwa okunuka, ịchọrọ ego okunuka, yawo okunuka, ịchọrọ nwa okunuka, ebe niile okunuka, n'ime ahịa ọ bụ okunuka, ịchọrọ di ị ga-ahụ okunuka, kererenkem okunuka, ị na-achọ nwa bịa kụrụ nwa na ime okunuka, ịchọrọ ego bịa bụrụ ego na ime okunuka. Okunuka, okunuka, ị na-agba ọsọ unu were ọsọ gbakwuru okunuka, were ọsọ. If you knock that thing up to 5-6 times. Cerai biar bayi mi, orang balik yang mampu. Biar bayi mi, biar mana? Oh ni, sini, sini, mekulahi, mekulahi. Lihat, emang, sini, sini, mama aku lagi no. Jili meshibu mamo. Hey! Tumurman. Hey! I'm one land more. Hey! As in. Where? Baby Mo. Oh, drink up. Nothing will happen. Get away from matter. Get away. Oh!
don't even my first now. Oh! Everyone, now leave me alone. Sit down. Baby yo! Drink up, nothing else. Baby yo! Every day here. Baby yo! Woo! You were the rise of my temperature. You were the rise of my temperature. Baby yo! Hey! Nah, baby, you call them. Huh? Hi. We call them. That's why my dog there on top your body. Baby yo! Baby, I biko no jumo. Anga biko no jumo. Yes, no more sita. Oji dogo. Can you? What now? You keep you over and you man nga answer. Huh? Okay, we're going to wire. Oh, come on, you need me back. I don't have to be in a home. And if I can't see where, you are not that big in a home. Yeah, we're going to wire my canica him. Now, so the Maria. Nobody go to Rogo. Some boy I can't get good. No one always knows like I can. Sorry, you know me. I'm going to use this plan. Oh, Zurizu. Where is some here or my Ihe niile what an album. Abu Kwaba, oh, you have a little, about 1 little. About 1 little. Elia Bassan. Obasubia, no Obakubia, Obasano, who also a woman. And you men gain me. Oh, Nenga, I know Kate Digler of 1. Oh, Digler to be Abia, you can't get Onyabrasu and Onyabrasu Putodia. Equally, come along my piagan. Who got Tori? Odoku, you want here? Ibu one is round, Bukasrum Pound, my brother, me board area, Mark Bawishi, Julia. Who got this here? Mr. Kanganya Bole, give Rana quickly, young and name myself. Eh? Oh, so you know, is your reason I'm good, perfect. Look at the mood you almost see here. Oh, yes, you
amani shiru ka ogu shiru onwe gele kufiri diko ya ka o diko nne ya TV papa m na-enyezikwe gị enyo ana m enyo gị enyo papa ana m enyezikwe gị enyo ndo mbo no bia kwa nga anyị enyo dia onye na dia ihe ọjọọ na-eme ihe ọjọọ maka m na-echota na-etinu na Jehova nke usuu niile nke ndị agha emebiela echiche niile nke onye iro. Gịnị ka o mere? Ezidi m gee ntị chere ka m gwa gị okwu adị n'ime. Chere ele otu bisi were onyinye Chineke were afọ ime nke m na-achọ achọcha na-egwegwu egwu ime ụlọ ọgwụ na-alọta ugbu a lekwa ya dọkịta si na mụ dị ime izu ụka 4 lekwe ya Jehova emeworo m ihe m rịọrọ ya eze ebube emeworo m ihe m rịọrọ ya Chama 6 packs, mano, né? Quem gata aqui do nada, que a mulher gata aqui da noite, que a na buzie. Eu cafu bom, eu vou olha que animal eu vejo com a rede de gato. Tira que meu! Mata na lala o. Mata no. Não, tira no mo. E tira na mo. Abua, undi ne malu ni ne mino kudaya. Habia hana gari mandi unye madu mandala mo maka. Abia kwa hagi mo fenye eriha. Kita ejide mfa abua ka ne lidis mwata kilwa ya neba. Nsika mwere oto mbela lo pota ishi wedre. Nsika mpopota hani ho aka ewe gba oku. Yes. Bikonu. Mera na ebere ya ga-emere ọzọ wee kwesị biko nunu. A ga-emere ha ebere. Ọ na-agbala ha ọkụ. Anyị ga-akpụrụ ha ugbu a. Gaba na nke eze. Eze si iyi anya kudo eze arọ the third of the Ancient Kingdom.
biko ọ na-agbala ha ọkụ ka anyị gawa ebe ahụ anyị ga-eji aka tigo onwe anyị na biko ka anyị ka ọ ga-eji aka ya tụrụ nsogbu enye onwe anyị onye ichie akwa maka nsogbu enwe ahụ nwere n'ebe ị nọ ka a ga-eji lapụrụ ndị a ma ọ bụrụ ya ka omenala dị ya aga m eji mmanụ gbupụ onye isi na ndị ala oke asị agaghị ejide ụmụ nke ụmụazị anyị emebisifa maka agụm sọpụrụ anyị nwere ebe ị nọ maka nke na anyị akpọrọ ha jebejebe nke ihe ọ bụla eze kwuzi ka a ga-emezi ha ka anyị gaba dị na nke